Elebe she from Nnewi. Umudim. Ebe na umudim. Okpu na-egbu. Ebe na okwu na-egwu. Emekọt Road. Ebe a Obenna, Emekọt Road. Na family unu nwere onye eri nọ na family unu na Nnewi. No sir. Ide yi pant. Yes sir. Orole ton ma awolam sa. Orole ton ma awolam sa. Orole my ton maka mwo interview awolam sa. Ibalara mbo. No sir. Enwere mkpụrụ ọgwụ ịṅụ a? No. Ị na-anụ ụtọ aga na-aga n'ụzọ ga na-ekwuru onwe gị okwu? No, mba. Ị gara skuul? Mba. Ị nọọla ụtọ abanshi n'ahụ gị? Mba. Ma amarakwa ịbalị ya n'ahụ gị mbụ? Mba. Ara gị o shiri ike? Mba, ọ dị soft. Ebere gị ugwu? Yes now. Nwa agbọghọbịa chapụrụ ihe tọrọ ụtọ n'ahụ ya. Ị ma iri echi? Yes. Ụmụnne gị ọ dị ole? I dị 6. Elee ihe mere na iji chọrọ ịlụ di ugbu a? Bishop say gịnị? Ka ihe mere na iji chọrọ ịlụ di ugbu a? Didn't Chaiii deal for the future, like Mama mesi we kowa. Keri si mere iji chọrọ ịga ka gị na nwoke biri at the age of 26. Bishop, Mama mesi kowa, ma odum no, Mama mesi we kowa ya. Ọwa onye Igbo ka ewu kọwaa dị ya ọwa Igbo ka ị na-asụ kọwaa dị ya ihe mere na iji chọrọ ịga kụrụ nwoke gị na-ebiri dịka di na nwaanyị. Because I believe that na menye peace of mind, and secondly ka we metakwa nwa. Okay, ihe iji chọrọ ịlụ di nwa na ka inye ga nye nwoke ahụ peace of mind. Yes. Okay, nwoke ahụ ọ dị gị nọ n'onwe peace of mind n'ụlọ nne na nna ya without nwaanyị. Oh, ndị nwere peace of mind. Like my ex-boyfriend, mgbe nne na nne debe abi, onwe peace of mind. So mana actually no data mana no wasn't because of one thing or the other. Oh, you must stay. So bias no ga no ya Anambra. So okay, ị ga-achọwa no boyfriend, ị ga-achọwa di, ị ga-achọwa listen, ị ga-achọwa nwoke family ha na-enye gị ya peace of mind ị ga-achọ. na Bishop na obu onu nya na obu onya ikwesi ma ele reason iji chọrọ ịlụ di? Because Amaka mesi we kowa ya kowa ma ọ dị n'obi. It's okay. Kodi nwoke chọrọ. Nwoke dị care, nwoke dị romantic, nwoke dị prayerful, nwoke na-respect nwunye ya, nwoke makwa na this thing ife dị mma ime mana ife adịrọ ime. Hello, dị romantic chọga. Nwoke ya nwunye na-esi nri na kitchen, ọba na-etichara ya n'ike. Okay, like some men apụba ka hapụ nwunye ha n'ụlọ. Ọ na kwesịrị ọnụ kpọrọ side chick pụba. Ọ dịrọ mma. Eish, ọ dị ka ichiri m na-egwu egwu.
No, sir. I'm not here. I'm not joking. Go the romantic caterer. Like, okay, the romantic or bon I go na nwunye go no no no. Go up nwunye gi nebusa nwunye gi egwu na happy phone. Oduro mma. Okay. It's a one can I get happy for? Yeah, happy and I Something like that. Okay. One boy that wrong okay. Yala when you got no yeah happy before happy akanara. Bracket something like that. Something like that. On an happy akanara ketro go well in also. So nke a ka m chọrọ. An happy akanara. First onye ka m chọrọ. Ọ ga-etinye aka n'ike gị. Mba. Okay. Enwere mgbe ị nọ taa ka ịṅụ ọgwụ wepụ nwa. Mba o. Hey, mba o. N'ọlụ taa ga-ebewe akwa amụ. Mba. Gị na ndị enyi gị nwaanyị ọ nọrọla bifo gị were amụ nwoke ibe m na-agba asịrị were amụ onye enyi gị nwoke na-agba asịrị na-akụ ụtọ amụ ọwụ dị otu o si bụ ibu otu o si ma mma. Mba. Ma ahụ eze gị. Atala ahụ gị na buutu moto ma ọ n'ime moto mbụ. Mmadụ ole trala gị? Mmadụ abụọ. Ndị atara gị ị hụrụ ha n'anya ka ọ wee hụ ha n'anya? Ahụ ha n'anya mana ama na fa ahụ m n'anya. Enwere ndị ọzọ trala gị apart from mmadụ abụọ a? Mba o. Ndị atara gị hụrụ n'anya elee ihe ha na-arụ? I'm a businessman. O telego ushi. Hey, mba o. Mgbe ha tara gị elee ihe na-agwa ha ma ha tama gị? Onye na-agwa na. Enweghị ihe na-agwa ha ma eti ga-amụ n'ike. Okay, ma say baby, I love it. Hey, listen, Kushokwu ike gị what ihe ị na-ekwu. Inga see baby, I love it. That is it. Ọ ya na-ekwu ya ka m na-ede ede. Baby, I love it. Baby, so sweet. If I na-abụ aka na-ekwu. Na-ekwu ya ka m na-ede ya n'Igbo. Agamekwule baby ahụrụ gị n'anya. Baby tọrọ ụtọ. Baby bụ sugar. Ife na-atọ aka na-ekwu. Genotype gị. AA. Blood group gị. O negative. Ha na-awụghị ihe niile n'ime ahụ ka ọwụ a na-ewepụta ya. Ọ na-ewepụta mba na-arụ ya n'ime ahụ. A na-eji okpu ata gị ka ọ without. A na-eji okpu ata m na. Genotype gị. AA. Kpọọ phone number gị. 070 10. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 070 10 35 47 19. Ọgharịa ya.
07010354719. Ibranga for interview. Yes, sir. I told that touch. There for Takoshes get back to them here. People behind Kunaya Buto from Girito from the moto. Adam, I'm of my bishop. You put that there, I see when you should get Bianca for interview. I think I told that touch. Yes, sir. Lazo. The slat at all for you. I give away height. Yes, I'm my way high tap. Yeah, you did pass Bianca. Him tap bass, so you know, to a bed no. Oh, you know, to get your legis, Nwanyi, Barana, Homo Bianca. Get your gene, de Bogan to Bianca. Eh? That's gene in that one to that Bocasibe. Gene in that Bocasibe, Bianca. There were you were. Hey, Putana Mota, only when Mutaba Boogie. Putana Mota, Don't worry about them. Oh, na kampam. Mpagito. Kimege when big boy, Megota. Amoroge Mohi. Eh? Kimege onye Jake no generator. Zona. I got Brumorame before. Ese? I got Brumorame before. So good. I got Brumorame, Orame. You got Orame con you one. I think now I will move on before, but I'm more tired. As a man, Any tire. yeah. Oh, wait, wait, my brother, my boss also gave me